PPSSC Ọka emeghepụgo mmemme ọzụzụ nke afọ 2024 ga-amụta 2025 maka ndị arọpụtara ọfụ dịka ndị prefects n'ụlọ akwụkwọ dịka esi nwe ụlọ akwụkwọ kọleji na Anambra steeti ka wee nwee wunite ha hazie ha ọkpa maka ọganiru nke a wele ọnọdụ na Community Secondary School Ifite Ọgwarị n'ebe ụmụ akwụkwọ ndị nkụzi nakwa ndị prịnsịpal nakwa ndị isi na PPSSC n'ọgbado ka anyị sonyere Queen Anibog bụ onye nọ ebe ahụ wee kọwara anyị maka ya bụ ọzụzụ nakwa ọtụtụ ihe dịgasị iche iche emere n'ebe ahụ. N'okwu ya, onye isi oche PPSSC ọkammụta Nkechi Ikediugwu dịka ọ na-eto ndị isi ụmụ akwụkwọ ahụ arọpụtara ọhụụ gwara ha ka ha gbaa mbọ na-arụsi ọrụ ike n'ihi na ọ bụ ndị ndu na-edozi otu ọbụla. Ọkammụta Ikediugwu kọrọ na ọlụ ndị isi ụmụ akwụkwọ a bụ iji wee hụ na enwe ezi mmekọrịta n'etiti ụmụ akwụkwọ nakwa ndị nkụzi. Ọ gwara ndị ahụ ka ha gbaa mbọ na-eṅomi Gọvanọ Chukwuma Soludo etu o si achị obodo. Onye isi oche na ya bụ mmemme Chief Raphael Machie, onye nke tụrụ ugo na ya bụ Presidential Award nke afọ 2010 na ọchịchị ụlọ akwụkwọ, kwuru na mmemme ahụ bụ iji kụziri ndị na-etolite etolite gbasara ezi ọchịchị. N'okwu ya, onye direktọ nke agụmakwụkwọ na PPSSC n'otu ọcha zone Oriakụ Nkọli Agbata kwuru na ya bụ nkụzi maka ezi ndu bụ ihe a na-eme kwa afọ iji wee kụziere ndị isi ụmụ akwụkwọ a etu ha ga-esi wee lụọ ọrụ ha nke ọma. Ka a bịara na agba nke azụmahịa, e nwere ọtụtụ nkụzi e nyere nke gụnyere ndị isiokwu ya bụ Good Leadership, a Condition for Social Transformation, nke sitere n'aka Oriakụ Ujumebo, The Role of Prefects in Eliminating Antisocial Behavior in Schools, nke sitere n'aka Oriakụ Ana ndị a na-efo. E nwekwara akwụkwọ ndị ọzọ nke sitere n'aka Oriakụ Eunice Mbegbu nakwa Maazị Michael Ekwunife. Ịnabata ndị isi ụmụ akwụkwọ a nke sitere n'aka Reverend Canon Anderson Onyanụ na ajụjụ na azịza, ukwe nnabata, egwu ọdịnala na ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.